time for propaganda. It's not time for propaganda. They should do real things that will touch lives. We need Thank you. Came how many years? Hana dey inform. Like kemgbe last 2 seasons otu aka ndị owele jidere agbajarie ndị owele jidere agbajarie ejide Chelsea akụja bụ ọkpa trophy kete kpọkpọ ọkpa last season Chelsea buru 2. Thank you. Kedu nke ha buru? Nowhere. Imikwa ha na-agba shikashikashi asifo lekwe ha ibu trophy lekwe ha ibu at the end of the day piom ha amila ha ma bọọlụ agba o no ha na-agba ya mana ha na-enwe ihe ndị oyibo na-akpọ trophyphobia. Trophyphobia meaning ụjọ trophy ịtọ mmadụ. Too much. You know, ụjọ trophy ịtọ mmadụ. Trophyphobia. Ọ ihe asị na alụ na-enwe. Oge ru mgbe eji achụ ọka. Ụkwa ruru ara na ọchị ata. Gee hụ ha. Ha na-ama kirikiri. Trophyphobia ha aba ha ahụ. Ha sị na anyị imagine anyị nwe ibu trophy. Anyị ga-emenwekwa ihe. Anyị ga-emenwekwa ihe. Anyị ga-emenwekwa ihe. You know, ha na-eti. He shivawa. Adiega. Gịnị? Clara kedu ihe na-eme gị? Ọtụtụ ndị injinia nọ na tebụl anyị na-ekwu maka ya na injinia ji ebelebe niile. Bishop Oyedepo apụtala kwuo na ike si n'elu oge ikpe ndị ọkpa egbe bandit ikpe si ugbu a ya na-eru abalị 7. Ọ dị ego. Wee bere ya. Akwụkwọ nsọ m na gị na-agụ wee mee ka anyị mara na Chineke nyechala anyị ike ịzọkwasị agbọ na akpị gịnị ụkpọ. Ihe ọbụla ị chọrọ ka Chineke mee start it. Ịchọ ka unemployment la leaders anyị ga-start ya gị nwa ga-eme gịnị ga-start ya. Chineke agaghị esi n'elu create ya. O nyechala anyị gịnị ihe ndị a n'obodo oyibo ndị a niile akwa anyị na ha sokwa bịa ọkwa otu Chineke ekechakwara anyị niile. O nyechala anyị ihe ndị a akwa otu Chineke ekere anyị niile sense ike ha ọrụ iche. Ọ dị iche. Ụbụrụ ha ọrụ iche na nke anyị nwa. Ọ dị iche. Ihe na-agara ha. Ha rụchicha ebe ka ha mechicha ya anyị na-agba kwata ma na-aga ebe ahụ. Ọ dị ego. Ọ dịla anyị na akwụkwọ akụkọ Daily Post. Gezie ntị nwune. Otu pati apụga agbaala n'aṅụ ụkpụrụ ha si hazie ntuliaka elu praịmarị ha ma meekwa ka ọha na eze mana na ego a ga-eji agbara akwụkwọ fọọmụ ha maka ịzọ ọkwa onye isi ala Naịjirịa bụ nde naira 25 25 million naira bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na atụrụ anya ọnụ ego eji egoro mmanụ ụgbọala iritu dịka ọnụ ego eji azụta mmanụ crude bịara rịdata na nso nso a. Obi iko n'elu adịla o dịka ihe a na-enye ịbụ nsi bịara gbuo nama itoolu na steeti Plateau bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị uwe ojii steeti Nasarawa agaala aka ka egbe pịnwụrụ otu onye pashịtọ ọwụ dị afọ 37 37 years maka ịkpaso otu obere nwatakịrị nwaanyị ọwụ dị afọ 16 16 years iko n'ike. O nweghị mgbe onye isi ala Tinubu kwadoro ka Adeleke ha nke ugbo abụọ na steeti Ọshụn ka ndị ụlọ nzukọ omeiwu steeti Ọshụn kwuru. Ndị bi na Jos agbarụọla ihu dịka oke ego a na-akpọ maka ụgwọ ụlọ bịara mekuo ka obibi ndụ ragbuo ha n'ahụ. 2027 ndị na-akwado Peter Obi na ndị na-akwado Kwankwaso abịakọtala ọnụ ma nọrọ n'otu ama dịka oke movement. Obi Kwankwaso movement ya oke movement ya ọ dị oke. Uche nwekwara movement ọzọ kwa. Nọkwa na ihe nọkwa na ewu tutu ka abịa fọm. Ma ọ bụrụ na mụ na gị na-azọ ọkpa ọ ga-abụ na CU movement. CU movement. Okay. Imagine na Peter Obi bịara bịa dị anyị na middle. Ya wụrụ CPU. Okay, CPU. CPU. Yeah.
Yeah, it's correct. All correct, sir. You got it? I get it. You don't get it, forget about it. My cracky. If you don't get it, forget about it. Bụ otu akwụkwọ akụkọ Pọnchị ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na o nweghị onye na-ama amụma ịkwapụ Makinde n'ọkwa ọchịchị gọvanọ steeti Ọyọ. Ka ndị steeti Ọyọ kwuru, onye enyemaka gọvanọ Oti agbahapụla otu Labour Party ma sonyere otu pati APC. Otu egwu bọọlụ Bayern Munich amabutela iko Bundesliga dị ka ha jicha ọkpụ goolu 4 asatara naanị abụọ ji merie otu egwu bọọlụ Stuttgart, bụkwanụ nke na-eme ya ugboro 35 ha na-amabute ya bụ iko. Ụgbọala akpọpịala otu nwoke ọwụ na-ere ahịa mbugharị na steeti Lagos bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Pọnchị. Na ya bụ otu akwụkwọ akụkọ Pọnchị ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na oge a na-egbu ndọrọ ndọrọ ọchịchị iwere nke a inye m nke a n'otu pati apụga agaala ka Soludo kwuru. 2027 ndị steeti Cross River ga-enye Tinubu vootu dị nde 3 million votes ka gọvanọ steeti Cross River bụ Basi Otu kwuru. Eme ntuli aka elu n'aka nkwemọtọ aga m emeri Tinubu, aga m afọ ya mmiri ka Dino Melaye kwuru. Dino Melaye. Adịghị. Akwara eme n'aka nkwụmọtọ. Up you. Ọnọnụ ka a na-eme ya. Ọnọnụ. Naija my country. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji nwe oghere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie. Anyị ga-abịa nnọọ leba ya anya bụ ọchịchị otu pati APC n'ala anyị wee na-ajụ gị sị, ọ bụ ọchịchị ọma nye ndị Naịjirịa ka ọ bụ ọchịchị ọjọọ? A sị gị kọwaa ya bụ ọchịchị otu pati APC n'ala anyị, kedu ka ị ga-esi akọwa ya?
zibatara anyị ozi na WhatsApp nakwa na Facebook anyị lọghachie ya bụ ụdara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. Echo FM 100.7, the fresh news people. My people, this information now for men the way they get urine problem, whether na excess urination
Are you a business owner looking to reach a wider audience? Do you want to promote your products or services to thousands of listeners? Look no further. Echo FM 100.7 offers a unique opportunity to advertise your business to a targeted and engaged audience. If interested in advertising with Echo FM, please call 0707 491 3440 to speak with our representative. Don't miss out on this amazing opportunity to grow your business and reach new customers. Call us now on 0707 491 3440. 0707 491 3440. Thank you. I'm on fire. I can live my life for all my friends. I don't send you. Yeah, yeah. I can live my life for all my friends. I don't send you, Papa. Yeah, oh, shine bright like a diamond. I'm on fire. Ike agbola. Ọchịchị otu pati APC n'ala anyị bụ Nigeria. Ọ bụ ọchịchị ọmanye ndị Nigeria ka ọ bụ ọchịchị ọjọọ? Asị gị kọwaa ya bụ ọchịchị otu pati APC n'ala anyị. Wepụkwa ihe ndị oyibo na-akpọ sentiment. Kedu ka ị ga-esi akọwa ya? Kedu ngalaba ị ga-asị na ọchịchị otu pati APC na-eme nke ọma na ya? Ọ bụ na ngalaba ahụike? Ka ọ bụ na ngalaba agụmakwụkwọ? Ka ọ bụ na ngalaba iwe ndị mmadụ n'ọrụ? Ka ọ bụ na ngalaba ọkụ latrik yo? Kedu nke ọwụ?
no bending corners. Okwu ho ha okwu aha. Ka njuke na-ege nwaanyị ọma. Ọ gịnị uche? Ichere m aka n'anya. Okay, how this morning? No. Okay. What is it? Le ihe obi na-agba ya. What is it? Aṅụnyere gị nkịta n'obi. Akwụna ahụ na me. Aṅụnyere gị nkịta n'obi. Uche, wetin happen? Mba ọkwa ka mmara ahụ maka dị ama ama na-arahụ ya arawa ahụ. I'm just trying to demonstrate something here. Oh. Ka njuke na-ege ọchịchị otu pati APC n'ala anyị. Ọ dị gị mma n'ahụ? Ọ dị m mma n'ahụ. Ọrịa m mma n'ahụ. Kedu ngalaba ọ na-adịghị gị mma n'ahụ? Uche lee na agụmakwụkwọ anyị. Ọ kụrụ afọ n'ala woefully. Ya. Lee ọnọdụ ahụike. Ị na-akọwa na aka na-eme sorting. Asị m gị na ọ kụrụ afọ n'ala. Ọ gụmamazi mpaghara chọrọ ịgalaga. Ị na-akọwa na community ga-enwe ya praịmarị kpọrọ aha. Enwe praịmarị kpọrọ aha. Secondary nkọ. For where? Okporo ụzọ nkọ. Ọkụ latrik nkọ. Mana ọnwa onyoko agbalịkwala ịrụrụ ụzọ mbise ahụ. Ọ gbalịala. Ọ gbalịrị. Mana ya rụbata ya saịdị nke mụ. Mana nke mụ nwa ọgbalịghị. Nọ ha ji egbe ma onweghị ihe agbalịrị. Ọ gbalịala o. Onweghị ihe anyị hụrụ na klaasị ndị bi. Ọrụrụ ya ahịa azụ. Yes. Ọrụrụ ụzọ ọrụrụ ya ahịa azụ. Onweghị ihe anyị hụrụ. Biko ya rụgata ya saịdị ezi dịka ị nọ na-enye your own testimony ka m nọ na-akara ya eriva. Ndo. Okporo ụzọ ndagburugburu nke ọṅụ. Are you serious? Yes. Gịnị ka a na-akọ ihe a? Bara ya. Shine bright like a diamond. I'm on fire. Ọ bata tinye ọnụ n'okwu ọchịchị otu pati APC ọ dị gị mma n'ahụ? Chenji ewebatara n'ala anyị onwe na chenji na ndụ gị. Igirigi bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911 20,022 0911 20,022 ma bụkwanụ 0707 454 1014 0707 454 1014. Ịkpọbata gị gbalịa gbuo okwu gị nkenke gbalịkwazi batara anyị ozi na WhatsApp anyị ma ọ bụkwa na Facebook anyị. Ịbọọlachi. Uche Nwagod. Ịbọọlachi. Ala kemega letonum. Anyị dị mma o. Mmadụ ka na-aya. Yadro na mma hadi badarde. Ndewo nwoke ọma. Uche. Mana mba wala kala la hono bebe mana ne dite ni ni liku ina meche. Thank you so much. Chere ma akọrọ gị mgbarịmgba. Ana arụsa gị n'abalị. I know. Ama m. Ịma awa ha pretend but ọ na-arụsa gị n'ụra. Mụ nwa ma nọ. Ị nọ na nrọ m. Mụ nwa ma. Jide aka ahụ iji n'ebe ọ nọ. Biko ejiwela aka iji ebe m nọ biko. Ya na-esi gị nsogbu ka jide aka ahụ iji. Anya chi jide nke ochie ọ ejebega ihe dị ma jide nke iji n'ebe ọ nọ. Ya dụrụ nna m. Ọ chịkụ mmadụ karịa ike ha nwaanyị. Ihe ndị a mego ugbu a ihe ndị ma klaadị na-emere ihe ya na-eji n'anya ọwawụ mmadụ mmadụ ka a na ọwụ mmadụ nọ ya dịrị nna mma ihe mere n'ụwa na afọ gị were anya ọnwa ndị kụrụ egwu afọ gị were anya lere anya ma egịrị lere anya mara ma ọchịchị anụ ugbu a ma mega ọfụma ma megara nke ọma na indọstrị na patrị lee ihe erigị kwan eriri oke ọnụ lee ihe ahụ ere ntụgụ ụlọ na iji wetara pezi bụ afọ gị 1.5 1.6 mgbe ọ dị mmụta ahụ dị ma ihe mere afọ onye kwuo akpọ ya nga onye kwuo eziokwu agwa ya 50 million 20 million ahịa mere anyị nkwara ya mechite ọnụ maka oshinaka onye adị mma petara ihe mmiri beta afọ m ụwa dị mma ụtọ ga-esi m na-aka emebiri ka ọ na-atọ m ụtọ kọma onye mara ka dị mma ya eme ya pati ahụ eji aka kpọrọ nwa rizọtụ ma ha mega ọfụma ma ha mega nke ọma petara ihe mmiri ọ wụ ịnọdụ n'ọchịchị o nwere ha ga-eji beta prezidentị mgbe o nwere ha ga-eji cheta ya ma ọ pụọ ya ga-echeta ya na eregepere biri n'rijim ya eregepere 1,500 1,004 ime onye kwu gbasa okwu onye ya dụrụ na ma ọchị mmadụ ka narị wee na anya ụlọ ndị Imo ndị Naijiria ha bụ anya ha ma dị megara ọchịchị a ya dụrụ na ya gaziere ụlọ ya dịrị gị na mmenụ uche onye adịghị ya njọ uche bụ akpa onye ọbụla nya nke ya na WhatsApp anyị n'ozi nke a si n'aka mmadụ bụ ekwensu isi Relief Market sibata ozi gị ọsị Ịbọọlachi Uche na Clara ọsị si na ọ na-atụ anya na onye ọbụla karịrị afọ 80 ga-aga nnọọ were PVC ya ji chụpụ otu pati APC n'ọkwa ọchịchị na ofe ya ji agba ụka every 30 minutes
ofe ya ji agba ụka n'ihi ọkụ 30 minutes eji ewetara ha ya gaziere gị nọ mmadụ bụ ekwensu anyị ahụ na nke gị ezigbote ọyị anyị Comrade Crix Ogbonna JP isi ụmụgoma zibata ozi gị ọsọ uche na Clara na n'ihe eji eziokwu eme ọchịchị otu pati APC na o wetara anyị ihe isi ike na agọrọ n'ekpere gị bụ ka Chineke gbata ọsọ enyemaka chekwa anyị n'aka ndị ọchịchị ọjọọ nke a bụ uchere obi gị ike agwụla kpọbata tinye ọnụ n'okpo Ịbọlachi Uche na Clever Deacon Kingsley Eluchie ya Deacon Kingsley Eluchie nwafọ Ogwe West City of Progress ana m na mgbe na-akpọ ya gaziere m biko ọchịchị ndị APC ọsaganye afọ niile afọ akwụkwọ afọ ntakịrị ma ndị nọ n'ụlọ ọgwụ gọọmenti nwe ụfọdụ asịla ha ala mana ahụ ebe eji akwụ bid ndị ụfọdụ kwanụ na ahịa ụlọ ahịa dị iche iche aka na onye ọbụla n'ihe simenti daga na mmadụ ole ga-azụ ahụ adịwa nru ma otu rus n'ọkwa ndị gọọmenti ahụ ndị politishan ndị kwa ga-arụ warehouse nwa factory nwa ogbenye ọrụ akwụkwọ mgbedi flat ugbu a ndị zụkakwana ụmụaka ha na skuul anyị amana wa skuul ọ ga-emecha ndị private ozi ndị nwe skuul ugbu a ha tikwela ego buru ibu onye ọrịa na-agbalị biko ndị na-asụ mkpụ dozienụ mkpere ama ndị na-akpọkwanụ garị kpọzienụ garị ama maka ndị mmadụ ga na-anwụzi garị ugbu ka anyị ike na-eji ya agba onwe anyị hapụla ha rice na beef na ihe niile ha rie ime biko nke isi na-eliche ọchịchị episarị ha anyị ma ọhịa m na-ekwu ya gaziere ya gaziere gị Deacon Kingsley Eluchie Ịbọlachi Clara na Obinna Ịbọlachi nwoke ọma Abuja ka na-esi n'eke dakpọ Abuja ya gazie in my witness chere m all the governments in Nigeria since 1960 onwebeke kala njọ even the worst military administration onwebeke kala njọ karịa APC government here ya man ahụ APC tili anyị ọrụ na Chineke ekechi anyị ke mmanya anwụchala ọkụghọtago then APC dịka thunder and lightning efure ka ha gbagbuo Nigeria but Chineke adịghị ekwe ka ebumnobi mezuo ọkụghọtago onye ọla survive ọchịchị APC gọọmenti ha ga-eme issue certificate of survival ekele dịrị Chukwu onye ọla gala chọọchị jetọ mma of course anyị ebido dụọ mma m ka anyị nọdụkwala so ha kwara ngwongwo yi lie hiwaghachila hụrụ anyị otu Jonathan hapụrụ ya before ya hapụ na 2015 ọkụghọtago hiwaghachila anyị otu onye Nigeria na gana ahụ taa ga-adị ka ala bekee ọkụghọtago chere kele ihe na-achọ ịkọwa bụ na ọchịchị Buhari ka ọchịchị dị ugbu a mma ka Buhari ga-aka ndị ma ke the worst even tụma a gaghị emekwe tụma ya ma APC ga-achịkwa ọzọ enwere ike jekpọta ahụ Buhari ya achịwala ma ọ dịghị ma ọnwụọ na awụja ị nụtụla ilu ahụ eji atụsị ọgụ karịa ọgụ ndị agbajiri aka asịwa ndị agbajiri ọkpa ndo yes ihe menụ na ugbu anyị ga na-abịa gosi site agbajiri anyị ma ọ kpapụ nkwụ ma aka onwekele agbajisachapụ anyị n'ọchịchị ya gaziere gị la o wee bụrụ ya ọgụ karịa ọgụ ndị agbajiri aka asịwa ndị agbajiri ọkpa gịnị ndo imagine si ọchịchị Buhari ka ma gwara o wee bụrụ ya ihe karịa njọ achọ nke dịtụ mfe họrọ ebe Grace Chisom si eria echini Owerri zibata ozi ya asị ụtụtụ ọma Uche na Clara ndị igwe na ndị pasịtọ ọsị APC na-agbalinye ndị nọ ya n'ime na ndị ji ya eri ma ndị ọzọ dịka ndị ha anaghị akpọ ụgwọ ahụtaghị ha dịka ndị na-agbalị na ọ bụ ezie na ha na-arụ ụzọ na ha jisi ike baa n'ime ime obodo ga rụọ ya bụ ụzọ Uche onye adịghị ya njọ Uche bụ akpa onye ọbụla nya nke ya gaziere gị nọ Grace Chisom gaa n'ihu nwaanyị ọma na nke a si n'aka eke ibe gbula m ụmụ eze ala ezi obodo uche ya ọcha aha ya kọwoo ma ebe oshi ma ntamemu ọ ga-akọtara ogologo biography ya ọ sị uche na Clara ọtụtụ ọma na o ji aka na anyị n'ọfụma n'ogbe anyị ọ sị uche ọ sị hụrụ otu pati APC a
no ya the worst party ọhụrụ na kemgbe ala ya bụ Nigeria so gbara ike agwụla ya gazie ezigbote ọyị anyị eke ibe egbula m ịbọọlachi Ịbọọlachi dike dị ọra mma nwoke ọmenyo ha Atalugo keke imere adị m mma o ịbọọlachi ndewenu Uche biko emetarala program a gị kpọọla m Chief of Army Staff or Chief of Defense Staff jụọ ha ụmụaka ndị ededejele jam ereliziri ma kwụrụ ụgwọ relizi ha ka elerizi ya free n'ihi na ekwere ha nyefasị mgbe ọbụla ereliziri mmadụ onye ọbụla kwụọ akwara peni azụta na ọwụ ndeke na-kwuri ndeke mbụ kwuru ekwu kwuru n'isi ndeke n'ugbu a biko emecha program ya gị gbalị ajụọ ha abịakwana n'okwu ikwu gị Uche eche ndachi na ọ bụrụ na ihe dịrịla mma ị gaghị azụ igwe klara ana for almost 2 years 17,000 naira akwụkwọ 1 naira ka eti na akwụkwọ 1 naira naghị azụ ọfisi ta azụ pedal echile ya gaziere gị ga-ama ị aka na akpa kwụọ ya butere klara ya gbama ya gaziere inyere m ego ike ga-amanye aka na akpa kpụọ ya awa amanye aka na akpa ụgwọ do something me ya dị ụda eji ọnụ etinye azụ n'ofe do something eme ya ada ụda mmanya aka na akpa ma ebupụta ego gị na-akọ ihe ị na-akọ otu ụkwụ ha nwaanyị ya atụkwasị ya di ya ịbọọlachi Chukwu Uche nwa Godụ Etiokwe Eriokwe Uche ya gajere go gazikwara gị nọ onye na anụ ya chipeti okwerekwe nke mbuli sochi Uche APC regime wa brother ọ dị ka ngatọ ndị na-agba n'eluigwe Uche ka mgba ga-eju okwu ya nke m pụtara ohere wụsọ ọchịchị nna ahụrụ Uche echetara m mgbe Goodluck Jonathan ọchịchị na Uche elere RS this Lexus RS ihe lere ya 1.2 million naira that time mgbe Goodluck na-achọ ọchịchị nụ Uche na ịgawa 7-8 million naira ga-enwetazi ya na gba iti kila moto na wọf ọwụ 400,000 naira but ugbu a na ikila akwụ moto naanị na ọ bụ 4 million naira no matter the moto Uche ọwụ simenti ka na-ekwu olee bụ ọwụ APC anyị amaghị m nye iwe ndị Uche bifo tụsa moto ọhụrụ na ole ga-eselebete moto gị gaghị ga-eselebete moto gaghị ga ibiri gotakwa ụlọ na awụ amara Chineke mana ha na-arụ n'ụzọ na ahụ ụzọ gịnị olebe hụrụ ka ha sị ha na-arụ ụzọ nwere ndị nke a na-esere anyị na soshal midia Uche be m ofu ụzọ APC rụrụ gị menshọn ya onwe onye arụ ga Uche ndị ezeta sọfọga Naijiria ta jọs lata ahụhụ Uche ihe Chineke na-enwe ezi ka anyị Uche agụrụ egwela ndị mmadụ Chineke na-anapụta ndị pawa ahụ biko ha gbalịala 16 years na 8 years and na Uche nwekwa ya nụ n'aka ndị 8 years of sufferance chere kene ịnakara karị wof ka m jukene gị ọwụ icheghị na ọwa ọchịchị ọma mere ka ndị gọvanọ ndị a ji ya agakwanụ n'otu pati APC ndị gọvanọ ndị a na-awụju ebe ahụ ọwụwa ọchịchị ọma ka a chọrọ inye ndị be ha onye mere aja awụju APC nwụnata ịma amaja fụbara maja ya tupu ọchịchị nso ndị kọzọ were ụjọ awụbaji APC ụjọ ha majara fụbara na ha ji wuju yo na atụ APC adịghị adapụ pawa ụjọ ma tupu bụrụ maja ịma dike ndị ya makwa ndị nwoke nwaanyị ha ụjọ awụju APC ụlọ ọwụ ya arụ ga ụlọ ọbụla APC wee ezigbo pati ọjọọ sọrọ gị adịghị arapụ ha pawa ọ ya ji fere tokwu APC nke a bụ uchere obi gị ọ nwere onye ga-abatakwa gị n'ọchịchị APC lee onye nka ka elekene ma onye nka ị bọọla chi onye nka ka akụchapụla ya ọ n'ebe ahụ ị bọọla ụtụtụ ọma ekelele m ndewo gaa n'ihu odogwu ekelele m gị ndewo Kowaa oje zuru obodo ndewo a ga-alụ gị na akwa akụ ma ọ gaghị ege bịa ruo esere gị n'aka abịaghị ahụkwa m Uche azụtara ime igwe ọwa adịghị m bịata aga m azụta don't be faster than your shadow aga m azụtara gị igwe ahụ oke nsogbu anụ Clara biko eji ime ise ya obi agarịkwa anyị mma Mike chere kele ka ọchịchị otu pati APC ọ dịghị gị mma n'ahụ Uche were nwayọ biko were nwayọ ka m landị ya Uche ya mọrọ gị Clara chọrọ ya mma n'ahụ ọrịa m mma n'ahụ Uche elenu ngọchiri maazị n'oge ihe isi APC ka a ga-ebido ịhụnanya cheki ya asị gị ndị niile ara mahadum na-akwụ ode ekpechifu
ka mara na ọ na-anọ isi kwuo ekwe jọs nkụzi na-adụbas na steshọn nọ bịa shemgbe bịa na anyị ga-enye ọrụ ka ebidogo dị ka nji ga-eji a na-afa everyday enweghị grajet pụta ka grajet na-apụta uchelu ọrụ ka ọwụnụ civil servant ka ọwụnụ iriele nri ọnụ ka ọwụnụ fuel subsidy is gone subsidy is gone na krisise na-agbala ya egbe iwala agbala subsidy egbe gịnị megezi uche biko ihe a ọchịchịgharị mma na ahụ ha chigharịa ma chigharịa onye m chimekwuo ya gaziere gị Mike ọsọ ndị owende ndị APC ayude lee ihe ndị ụnụ na-achị na-ekwu ha si ọchịchị ụnụ anaghị amasị ha na WhatsApp anyị na nke a si n'aka ezigbote ọyị anyị bụ Cliff David Nnamdi Egbu okporo isi ụmụ nji irete ọsọ ụtụtụ ama Uchenna Clever Ọnụọha na Clara nwoke ọcha na uche ezigbote ọyị m ọ baghị uru ịbịa beat wara the bush na-akụkarị aka na APC always failure na ngalaba niile this one dara ụda asị Chineke gọzie anyị Uche na Clara ya gọzikwa gị gaa n'ihu nwaanyị ọma ozi nke si n'aka Felix nwozizi si ọzọ ịbata ebe o si osi ụmụahị osi ụmụahị mbịara izibata ozi ọsụ ụtụtụ ọma Uche na Clara ọ si hụrụ otu pati APC na ha akwụọla afọ n'ala wofuli na ha elela ndị Naijiria hụrụ ọchịchị ha na-akpọkọrọla ndị mmadụ n'olu na ha biko hapụ ndị Naijiria ka ha kutetu ume na anyị ahụ na nke ga-ejikọ Ogbonna isi amakpụrụ edere izo mbe zibata ozi gị ọsị bonjour Uche and lovely Clara bonjour mademoiselle bonjour mademoiselle nkwa nke mademoiselle bonjour mademoiselle ma French Uche jack of all trades master of none Uche decoration for once. Mademoiselle. Oh, mademoiselle. Mademoiselle. Bonjour, mademoiselle. Wherever I am. Osuche, with the look, we know the talk. No, I'm going to Chineke ga-ahụ anyị through. Ebelebe. Oriela gị n'ọnụ nwoke ọma. Ebe ọchịchị APC ịkpa ha aka n'ọnụ ha sị ha ma with the best yo igirigi ebe ọgịnị ọkwa ndị a na-achị dị achị ga-ekwu ka ọchịchị dị ha n'ahụ onweghị onye gbabatara n'ụtụtụ agbara anyị na ọchịchị APC dị ha mma n'ahụ. What is happening? Ajụjụ wee bụrụ ọ bụghị ezi ọchịchị mere ka ndị gọvanọ ndị a ji agbabanye ju n'otu pati APC kedu ihe mere ha ji agbabanye ju ebe ahụ God Igbo mụrụ nzemama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm ịbịa nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrị one by follow akụrụ na ha n'ahịrị ị chọrọ ịnụrụ nke ha ji wee wụcha n'ụtụtụ a emekwala ngagharị Echo FM. Echo FM. 100.7 of fresh news people. The city. Echo 100.7. Hello, Hanese.